ihe mere wee ebe mụ na nwoke a na-akpọ Pọl ebe anyị na-aga ya bịa gụwa m sị hụ nwere ihe mbụ masị ya ọ nweghị ihe mbụ ọ gị nwa akụghị asị m oke elekwana ihe m ga-ekwu masị ya oke ihe m ga-ekwu papa Pita pagara pọpọ pagara papa Pọl asị nke ppp masị ya wee a mepere ike ya nke bekee Chiawo a plantain planter planted plantain at the plantain plantation. That's him. I can't have like go. Because the Colonial American surrounding your money because of global kind for because anyone who can you could get with the game for Papa Peter. Para Papa Paul. What you gonna and the waterfall? It's not gonna okay. So Papa Peter Papa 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 Paul. Papa Peter Papa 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 Paul.